Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo nke anyị ji wee bịa ugbu a bụ nke gbasara otu nwanne anyị nwaanyị, nwata nwaanyị onye nke a kpọrọ Chidimma, onye nke a sị na ọ na-efu efu dịka ndị nwetara ya si wee jụọ ya. Ihe a jụpụtanwuru bụ na ọ sị na ya bụ onye ọkaigwe nke dị n'ime steeti Imo, mana ebe a nọ wee hụ ya bụ nwata nwaanyị bụ na obodo Nnewi nke dị n'ime steeti Anambra. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka ya iburu oche gị kpụdobe nso ka anyị nọrọ ala ma nyoo anya na ya bụ ihe onyonyo ebe egosiri ya bụ nwata nwaanyị ma kọwakwanụ ka esi wee nweta ya. Ma dịka ị na-enyo anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị, biko naanị otu ihe ọma ị ga-emere anyị bụ inyere m aka tụsaa ya bụ ozi, tụsaa ihe onyonyo a ka o rukwuru ezinụlọ ya bụ nwata nwaanyị, ka ha hụ nke na-eme ma mara ebe ha ga-achọje nwa ha ma gaa kpọrọ nwa ha. Ngwanụ ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ka emesịa nụ. Ọhaneze na-ege anyị ntị, Ifeọmanụ, ụbọchị taa mara anyị mma. Biko nwatakịrị anyị na-afụ na onyonyo a, afụrụ ya just this afternoon ka ọ na-akpagharị. Ọ mara o chetarọzi ebe o si wee pụ, mana otu ife doro anya na o chetalụ ebe ha bi n'abụbọ Nnewi. Ọ sị na afọ ya bụ Chidimma Ọfọ or Precious. Chidimma Ọfọ a bụkwa na onye ọkaigwe nke dị n'Imo steeti. Chidimma Ọfọ a ọ gbara ahọ itenaanị, na-agụkwa n'ogogo akwụkwọ a na-akpọ praịmarị 5. Ọ sịkwa na afọ nne ya bụ Onyeyirishi Grace Ọfọ. And this Chidimma bi with uncle ya a na-akpọ Brother Nonso. Ebe Nonso a bịkwa na ụlọ abụbọ Nnewi. Biko anyị wee na-ekwu onye maara etu a ga-esi wee locate ndị nwatakịrị ya si na be ha wee pụọ. Biko ka ọ maa ọsịsọ gbakarịa nkụta n'ọsọ bịakwute anyị na ọfịs anyị dị na Moto Pass na Bakassi office nke dị na Nnewi, n'ebe face to face GSM Plaza Nnewi. Biko ọ bụrụ na ị natara ozi a, biko ka inyere anyị aka tụsaa na many platform so that ka ndị ya na nwatakịrị a bụ Chidimma Precious Ọfọ bi nwee ike bịa ebe a kọwaa onwe ha nke ọma ma kpọrọkwa nwatakịrị a wee pụọ. Ọ nọ n'aka ndị nchekwa Nnewi. Ọ nọ n'aka ndị nchekwa Nnewi. Biko ịgbakọta na Bakassi office na Nkwọ Nnewi na Moto Pass office ndị nche, ị ga-afụ nwatakịrị a ma kọwakwa n'onwe gị gaa na ya wee nwee ike wee release nwatakịrị a. Ọ bụrụ na ị nata ozi a, ịtụsa ya na grupu ọbụla ị nọ na ya ka anyị wee nwee ike wee lụọ ọrụ Chineke tinyere anyị n'aka. Ọhaneze na-ege anyị ntị, ndewonu. Ọ gwụchakwa ka ọ ha n'ọnụ.